ma mụ ma nwunye nụrụ anụ anyị na-abụghị emekọrịta gị anya ọfụma nwere ife ya eme gị ya ebi ogologo ndụ ise ka ị gọkwa ọkọrọ ikwuru okwu dị mma mana ikwukwa ọka nwata ife m na-akọwara bụ na mgbe m nụta nne obere egwu ka anyị gburu ife nwa asị na amụghị ọ bịara arụ mụ na ya na-ebi ọfụma mana ọnwụ ekwere onye bie ndụ nwụcha ahụ nwụrụ mgbe echekata kedu ka a esi na igwe na-achị obodo enwere nwaanyị ya na ya bi okeke nwaanyị dị ntị njọ wee tụba arụ wee jee nụbata onye nka anụdụkwa ọma ya na nwa mana ọ bata ife mbụ n'obi maọbụ ife obodo na-ene anya ka afọ ma anụbata nwaanyị ọhụrụ afụrụ ya esi m n'iru ncha si n'azụ ncha na-eme ọ dịka na-awụsa mmiri n'okwute ya bụrụ ife na-akọwa bụ mụ na ya bikwa ọfụma ọ na-anwụ ike na ma ya aga ọkwụ ya agụgọ mana ọ ya bụ ofu ife bụ isi isekpu ntị obi echina ife ọ na-afụrụ ya bụ mgbe na-akọwa ada na ife na-akọwa bụ na onwe ka anyị esi menya bụ abana wee sụọ ya nne atụbake n'arụ maka nge azụ atụba n'arụ onye ya anọchinu ma ọ dị ka ọ ya adị ma mbọsị ya si na igwe na-achọ ọnya n'afọ ọzọ enwenu ife abụdokwa ife si na aka nna nna wee rute m aka emeda agha akọkata akụkọ a esi ebe a bụrụ obi eze nọ n'aka m bụ ihe onye ọzọ ofu ogori ife ọ na onwere ka ọ dị ada ị na-elu ka m nọrọ n'obi gị na-amụta ụmụ ada okwu ịgabakwa ọnụ akụkụ ya ife na-ekwu mana nwere mgbe m ji ekwu ka ị nọrọ n'obi m na-amụta nwa mana ife na-akọwa o nwere ife dị iche na mmadụ nọ be nna ya na-amụta ụmụ nwee nke dị iche na mmadụ nọ na be nna ya mụọ nwa ife a na-ekwu ife arụ anyị na-atụ bụ onye ya anọchi obi eze bụrụ eze nọrọ etu a nnọ ka anya bụ ife anịbe anyị buoro tinye n'aka nna nna anyị nna nna m o wee rute m aka esike anọkata esikwa etu buru ya akọji n'ubi onye kwa na ajọ ịkụkọ na akwụkwọ m afọ m fọọ nchekịrị ọ bụrụ ofu ka edebere nge azụ ofu ezugokwanụ onye nwa abịa zọpụ ije jebe onye ka nsị na o nwere ife dị iche na nwaanyị nọ na be nna ya na-amụ ụmụ nwa ife dị iche na nwaanyị nọ na be nna ya mụọ nwa ebugo ihe dị iche ụmụ na nwa biko kenades imebe na ya merụ m ife a nnafọ anyị ewe mbịa nna nke m memere ịmarụ nnọọ nwoke dị mma na mgbamgba anya nwa okorobịa na-afụ ọkụ ọ bụrụ na mbọsị anyị agba mgba anyị waji anyị ejebe emechara anyị tụọrọ m aka sị nna onye udere ebejie n'ogbe ịma nna gị o nwere ego o nweghị ego ka bụ obere okwu ma chịkọta ife niile anyị eme mgbegbado ya ma dị ụnụ ọfụma were anị ọgịnị kedu ife a na-adụrọ ada ọnụgụ m ife ikwu mana ka m baruo n'ụlọ chere maka ya ọ dị mma ihe m na-eme jee metọpụ ada akọkata ife a asị na gịnị metụ na-achọ igwe n'afọ obi a abụọ anịbe anyị ya eme ochegide ya mma achọba na ọnwa okorobịa arụ dị mma gbasiri ike ebe kpam
Onowu. Igwe. Iya dị. Igwe adịkwa na ife nsịkwanụ ka mkpọ bụ ka anyị tụọ aro. Ka anyị tụọ aro. Ife wee na-aga ọfụma. Igwe ọkụ. Mụnwa bụ Igwe. Gị nwa bụ Onowu Igwe. Ọ doro m anya. Ba anya. Ọ doro m anya. Aro nsịkwanụ ka anyị tụọ bụ na maazị ikwu ama ibe ezi. Ọ ka ọ dị Igwe. Ka amarụ ka anyị esi kpa anya bụ nkata o wee ghọọ ngịga. Ka amarụ ka anyị esi Onowu Igwe Onowu Igwe ọgụ Onowu ọgụ Igwe. Kedu ka amarụ ka anyị esi jikọọ ụmụazị a nwa nwoke a na nwa nwaanyị ka m weniri enyeghị n'aka apata na abụ wee bụrụ nkụkọrị nwere nke ya akụwa ibe. Onowu na Igwe abụrụ ọgụ. Anyị na-atụzi aro, anyị na-atụ aro obodo, anyị na-atụ aro ọgọ. Ịfọna ya bụ ọkwụ ekereso. Igwe ihe adị Onowu ihe adị ka nka. Se Igwe anụkwana m ife ikwu. Ibe ahụ ikwu. O tebugori nchebere ụdị ibe ahụ. mkpodo nne nwoke n'ọnụ nne nwaanyị na tipu. Igwe etu a isi ekwu ekwe si dị abụkwana m onye Igwe ekene gị onwe onye abụnyere m uru anụ n'ọnụ ọsị na ọnwa ọkwọ. ihe ọrụ Chebenna Adaeze gwara m ọ hụrụ n'anya maka nkwa nna ya kwere ya. Ihe ụlọ Adamma nwa Maazị Okeke ka ya na-anọ n'ọhịa na-ebuto Adaeze ya n'ụka ọkwụ nna Adaeze ga anụ si ma agagwa Adaeze na otegoli n'obodo mebiri ya na otegoli n'obodo na-eme ya. Adaeze ga-anụrịrị nka ọkwa nna ya bụ eze nna ya bụ na eze Adaeze ga-anụ ya. Aga amazi unu n'Igwe onye kasị ike. Amazi unu n'Igwe. Ka m esi na-achọ obodo a isi. Nna m Igwe. Ada. Ogene kedu ka iru bịa nọ dan. Kedu ka iru dị etu a? Kedu ka iru si gbarụ etu a? Kedu ife ọ bụ? Gwa m ife ọ bụ. Na m ọkụ kwere onwe nkwa ikwelu m. Kwesị ike. Nwata nwoke ahụ a na-akpọ Chebe m. Nwata nwoke ahụ nsị gị na mfụ n'anya. Afụrụ m ya na nwa nzuzu ahụ a na-akpọ Adamma. Ka gịnị mezi? Kava na-eme gịnị? N'ụsọ afịa nkwọ a na-ebigharị onwe ha aka na-esusu ọnụ. Hei! Hapụ okwu. Ọkwọ nke na ị na-agwa m na-efu n'anya. Ọnya ka iru ji gbarụcha. Gbasapụ iru n'ọkwọ nna anyị na-achị obodo. Mụ ji mma. Onye nkwu na ọ ya ebi n'obodo a ebi, onye nsị na ọ ya apụ pụọ. Ọnya ka ị na-agbarụsịrị iru. Nwebe aṅụrị hapụ na mma ife mmemme. Gba nkịtị. Mma ife mmemme. Obi etinye ya etinye anọ m chim. Ọ ya dịrị mma nwa m. Onye bụ Ada na Ada? Maazị Okeke. Ọ ya tụtụ ụkwụ n'ife. Ma ya dịba. Ka ghara ikwu. Chebenna. Dai. Dịkwa m egwu. Kedu ihe m na-eme na nwa bụ Chebenna? Kedu nnọọ ibe ntị nọọ ibe m ga-eme nwatakịrị ahụ Chebenna? Nekwenụ nwa ahụ Chebenna ka ọ na-akwado ntem Onowu nne ya apụtị n'iru. Gịnị ka nwatakịrị a sị na ibe m ga-eme? Nwatakịrị, hei! Kedu ihe m na-eme nwatakịrị a?
o wee kweta nọba adaeze dịka m na igwe si were kpanụ ọkwa nwa bụ n'obi igwe nwa ka ọ na-anya m apịtị n'ihu amakwa nnọọ ibe na-eme nwatakịrị ya ọ dị nka nga aga m achụ ụmụ okorobịa na-abụ anya na-apụ ọkụ n'obodo a ka fa jee iru m ya ma chebe nna iru nwatakịrị ahụ ezigbo egwu ma aga m agwakwa fa emerụkwana ya arụ fa ga-agwụ ya ka fa ghara ijizi anya fa na-abọ fụ ya na nwa ahụ bụ Adamma n'obodo anyị ebe ọbụla aga m agwara ka agbapụ ya otu ahụ ka amanụ ma ụjọ ya adịghị arụ ka o were kwete n'ife m na igwe kpa chebe nna style ewu na-akwadogwe ntama English kene mu iberibe nka anu ofia yela piare se ba wo mi no la ada ne wo negi ha ka wo negi mu negi ha o ne man negi esirin ge na ala awom negi kebe bata mi no la ika choro i bata mi Kanga bater. Beba. Hey. Wala ni yiri fisimini no la. Kwagi emegi him. Na vu de chuta miri o. Kwesieni. Na papa posa o. No man na je o. Adam, child, kedu ife ị na-ebere akwa? Ọ bụ maka udukiwa ka ijizi chọọ igbu onwe gị. Amatalụ m n'ezie na nwunye nna gị gwara ajọ mmadụ. Ma matakwazi na ndụ gị ka m mkpa karịa udu ahụ. Nne na anụ. A sị na o tekata aka ọ dị njọ, ọ ga-emecha dị mma. Inugo, na onye nwere mmadụ onye nwere ego inugo ngwakonye ka anyị nabazie isha anya gị isha anya gị ọya ngwa ka anyị naba chebe nna m biko kwado m ife m ga-eme chebe nna m fụrụ n'anya biko
emedo Adamma o biko mechike n'ọnụ gị do Adamma obi mo ebezila ọ bụ maka udu gị a aga ama n'ife merụ ya ngwanụ buruzie udumu ha bulu ya wee nabazi ya maka na nwunye nna gị o achọghị ka o gbuo gị o nwunye nna gị o achọghị ka o gbuo gị o ewu Kedu ihe ọ na mmiri eme Chebenna ke message echutara o nwere ihe mere gịnị mere n'ụzọ oge nna gị chute nwa ama Adamma nwa Maazị Okeke mfụ ya ka ọ nọ n'ụzọ